Ndewonu. Taa anyị ga-agụ maka gịnị? Bugs. Bugs bụ gịnị? Akpị. Kwuo na akpị. Akpị. Kwuo na akpị. Akpị. Akpị nkịta. Akpị nkịta. Na ihe ọ na-ekwu, ọ sị nọ bugs can be big, bugs can be small. Some have lot of legs, some have no legs. Ifugie, bugs bụ gịnị? Akpị. Kwuo na akpị. Akpị. Small. Ụfọdụ ga-adị small. Small bụ gịnị? Obele. Ehe, some can be big. Big bụ gịnị? Nnekwu. Ehe, imeteli ya magịdịgba nwa na nke a, na nke a. Kedu afa nke a? Chegodili ka anyị mara afa nke a. Ọ si nọ stink. Nene na-azụ ihe gị n'oke nwa. Cheli, cheli. Idechego nke ahụ m na-egude? Idechego ya? Debegodi n'elu, debegodi ya. Emeche m bịa gwa gị timetable ị ga-eme. Na website. Erefugodi, emeche ngwa gị timetable ị ga-eme. Debegodi nke m na-egude. Debegodi ihe a m na-egude, na-edegodi ya. Nke bụ gịnị na-enye? Stink bug. Kwuo na ya. Stink bug. Ehe, suck liquid from plant with rostrum. Rostrum, stink bug. Rostrum. Rostrum bụ ọnụ ya na-eto ogologo ọnụ. Ọ bụ ogologo rostrum. Ee, yes, ọ na-asọ ọkụ ya with rostrum. Ọ na-eto ogologo. Iburu ya, ọnụ ya ọ na-adụ ka straw. Ọ straw. Papa, kekwa ihe na-ata ka gị n'aka? Hey, Chineke! Papa, ịkọ na ịkọ na ya, ịkọ onye ọbịa mụ eme nte ịghọ ọgwụ. Ọ ka m gaje chọọ ọgwụ tee gị. Ihe a na-ataka gị, nwa m, ihe na-enye gị nsogbu. Ọ taa gị ebe ọ taa gị ihe echalụ nwa a, ya chalụ nwa, ya chalụ nwa. Cheli, ehe. Ọ dị ebe a. Emechie nje chọọ ọgwụ tee gị na ya. Hey, ihe bịakwala taa o. Ọdụburu, ọdụburu. Papa, ndo. Agịrịgbashi ya, ndo. Ihe mee nwanne gị, ị gara amụ ya amụ, ị ga-asị ya ndo, maka mbọsị ọ ga-emekwe gị, a ga-asịkwa gị ndo. Enetekwe gị unu aghara amụ nwanne unu amụ ma ihe mee onye na-amụ amụ. Oke nwa, ị na-amụ amụ, ihe na-amụ amụ kwa o. Ehe, na-enu ya ọrọ. Ee, rostrum. Kwuo na ya. Rostrum o ji amịta ime nye ya. O je ọ na-amịta mmiri dị n'akwụkwọ ma ọ bụ gịnị? Na flower. Flower bụ gịnị n'Igbo? Okooko. Kwuo na okooko. Ọ sị na stink bug give off a horrible smell if they are attacked. Igbu onye, ọ na-esi. Kwuo na ọ na-esi. Kwuo na ọ na-esi isi. Ọ na-esi isi. Stink bug. Iburu ya, stink na ọ na-esi isi. Ọ na-esi. Kwuonu na ọ na-esi. Ọ na-esi. Mommy, ga-emerụ if I use spider spray with spray onye na ihe. Then I etinye na dustbin ka ọ na-esi isi rinne. Ọ na-esikwa too much. Onye bụ stink bug. Nke bụ some ant collect grass and twig to construct their nest. Ọ bịa wee weta gịnị? Grass. Grass bụ gịnị? Ilulo. Kwuo na ilulo. Ilolo. Ilulo, ilulo. Papa, dobe aka. Mmechie ka ndị chọọ ọgwụ tee gị. O o, nna m, mmechie nte gị ọgwụ. Ya bụ papa, ime n'ihe ahụ. Ee, ka ihe na-emezi, ka ihe na-eme, ka ihe na-emezi. Nọrọ ọfụma, papa. Kedu ihe bụ m ee ehe, grass? Kedu ihe bụ grass? Ilulo. Kwuo ilulo. Ilolo. Ya na ahịfịa, afịfịa. Kwuo afịfịa. Afịfịa. They are small but very strong. They can carry stick that are bigger than them. O si na fa na-ebu osisi karịrị fa wee je na-alụ ụlọ. Iburu ya obi obulu osisi karịrị ya je na-alụ ụlọ, na osisi ahụ ka o bu na-aga. Wee rụ ụlọ. ụlọ O bu obere. o bu osisi karịrị ya na-aga na-aga. Wee lu nest. Ọ na-alụ ụlọ. Ọ dị obele mana ba siri ike. Ne nke ọ si nọ tick. Tick ka ihe bụ tick. Tick are small bug that can stick to dog and cat skin, which get itchy itchy. Ọ si na m tick bụ gịnị? Ọ dị obele, small bug, and na ọ na-ebu n'arụ nkịta ya na busu. Papa gị osisi, ihe ị na-eme, ihe ị na-eme adụgokwe njọ o. Ihe ị na-eme adụgo njọ, papa. Imezinye, imezinye, jee weta, jee weta. Ngwa, weta aka ka ete gị ọgwụ, papa, ka ọgwụ ga-adaju ya. Ọ ya adaju ya. Ịkọkwana ya ụkọ, ịkọ onye ụka ọbịa mmụọ ọbịa. Chee ka ete ya ọgwụ, ọgwụ o. Hey, ihe echala nwa o nwere ihe nwa a ma. Papa, imeli ihe si mba. Papa emere ihe adịgba nọrọ ala n'oche, biko. Ee, o mere Obinna. Ehe. Na-enye tick. Tick bụ gịnị? Kwuo na akpị nkịta. Akpị nkịta, ifuru ya. Ọ sị na ọ na-stick to the dog and And the cat skin, which get itch. Itch bụ na ọ na-akọ ụkọ. Kwuo na ụkọ. Ọ bụrụ na ị nara awụ arụ kwa mbọsị, adụ ọcha, akpụ isi, akpụcha ajị akpa abụga, akpụchi ajị ebe niile, ma isi ọ ga-abịa. Papa ya na etusu, jee welu tissue, jee welu tissue. Nga nga nga. Ọ dị mkpa mmadụ ịdị ọcha. Ọ bụrụ na ị nara awụ arụ, ị ga na-awụ arụ kwa mbọsị, abụọ isi gị, akpụ isi gị, akpụcha ajị ebe niile mgbe niile, ịkpụchacha ajị ebe niile, ma ikwene ka ajị dị gị n'arụ, maka akpị na-eje chee na ịbụ nkịta, bịa takilide gị na n'arụ. Ọ na-adị njọ. Ya bụ ị ga na-adị ọcha, awụ arụ, ata atụ, abụọ isi, akpụcha ajị ebe niile, maka ọ bụrụ na ị kpụchara ebe niile, akpị na-eji ebi na ya, bili na ajị akpa abụ gị, bili na ajị ee Central Bank gị, oji ebe ahụ bili. Ya bụ ọ dị mkpa na ị ga na-akpụchi ya. Ọkwụ ya, ụmụaka sini sini. Ee ee, baby tick have six leg, but adults have eight. Akpị, kwuo na akpị. Akpị nkịta. Nee na ihe a, ọ si nọọ bed bug. Ehe, nekwa ọzọ, bed bug. Ọ si nọọ bed bug are little red bugs. They can live in some bed and nip you. Nip bụ otu oge ọnụ ọ na-atụ ọnụ, ọ na-adụ ka ntụtụ. Kwuonu ntụtụ. Ọ dị ka ntụtụ, otu oge ọnụ tumtumtum. Ọ na-ebi na bed ndị anara ada ọcha, ndị na-elu inyi, ndị anara asụ bed fasụ n'isi. Akpị abịa chie nọọ anụmanụ bụ ebe ahụ, ọbịa bili na bed ahụ, bịa na-aṅụ blood. Ịma ihe bụ blood? Ọbara. Ọbịa ọtụklide ọnụ, na-atụghị ọnụ na ị na-ebe ụlọ ayara atụ. Ya bụ ọ dị mkpa na ị ya na-asụchabeghị, na-azacha na na-asụcha akwa gị. Nọrọ ala, papa, nọrọ ala. Ee, kedu afịa bed bug? Kedu afa bed bug n'Igbo? Kwuonu chinchi. Kwuonu chinchi. Papa, kwuo chinchi. Chinchi. Mmadụ si na ị na-eme ka chinchi, ịma na ị na-enye nsogbu, maka chinchi na-enye nsogbu. Kwuonu chinchi na-enye nsogbu. Chinchi na-enye nsogbu. Chinchi na-enye nsogbu. Papa, nọrọ ala. Papa, nọrọ ala. Can we login? Login on Oxford app. Yes. Anyị deli ede ka m becha olu gị maazị ihe iji log in n'Oxford app. Ehe, nee nke bụ sticky scents are long and thin. They blend into their habitats. They can you can spot this sticky scent. Ọ si nọọ sticky scent ya bụ ya okolingodo. Kwuo na okolingodo. Okolingodo, iru ya okolingodo nya, ọ na-achakwa ka osisi kpọrọ nkụ. Ọbịa o jebakwa n'osisi kpọrọ nkụ ya na-ama ya na osisi kpọrọ nkụ nke bụ nke ọ chọrọ ịghọgbu gị, ya ideceive gị ka ị ghara ịma, ka ị ghara ijidie. Ọ makwa ihe o ji ọba n'osisi kpọrọ nkụ. Ịbịazịa ichie n'osisi kpọrọ nkụ ya na-amakwa nọọ nọọ. Insect. Insect bụ ụmụ arụrụ dị iche iche. Kwuo na ụmụ arụrụ dị iche iche. Kwuo ụmụ arụrụ Ụmụ arụrụ dị iche iche. Iburu ya okolingodo. Ibulu okolingodo ahụ na-enyo okolingodo. Kwuo na okolingodo. Okolingodo. Kwuo na okolingodo. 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 Onye mebe. Nekwe nke hei, nke nwa ajọkakwa. Nke na-eji atacha ihe mmadụ. Afụ nke ahụ bụ okokolobuba. Ọ bụ okokolo. Nke bụ kokolobuba. Kwuonu kokolobuba. Ọ bụla butterfly. Na ọ bụrụ ya, ka ihe ọ bụ? Ọ bụ mouse. Ka ihe bụ butterfly n'Igbo? Okokolobuba. Onye nwa na Ma ọ bụrụ kokolo. ọ nwanne ya nwoke. Ọ nwanne ya nwoke. Ee, nwanne mmadụ na mmadụ na-eyi. So rafia, ọ bụ nwanne ya nwoke. Ehe, nekwe nke bụ gịnị? Kedu afa nke a? Hey, Snail. ọ dị ọ dị no, ọ dị Slug. Ee, slug. Nekwe. Hey, slugs. Hey, nibble at plant petal and the crops. They are pests and they can be tricky to stop. Ya ihe a na-atacha ihe mmadụ ka ọ n'ubi. Ife ya ọ dị ka ejuna, mana o nwere ekikolo. Kwue ekikolo. Ekikolo bụ shell. Ọ dị, ee, ọ bụ shell. Ọ bụ nwere shell. Ịrụrụ ya ka ọ dị, ọ na-asụ oyi. Ọ dị ka nwa sọrọ nri oyi. Ịrụrụ ya, ọ na-atacha ime oje tacha ihe ịkọ n'ubi. Kedu hapụ ya n'Igbo mgbe ihe a? Amala m. Slug a. Slug. Mara m afịa n'Igbo. Slugs, slugs. Chei! Slug. Ihe a jọka. Slugs, ọ jọkwara njọ. Mara m, ọ dị ka eju, mana ọ bụrụ eju na o nwere ekikoro. Slugs Ịhụrụ anya have n'anya. Ọ si na have no leg. O nwere ụkwụ. Slugs Have no leg. Kwuo na Have no kwuo na o nwere leg. Kwuo na o nwere ụkwụ. O nwere ụkwụ. Papa, kwuo na o nwere ụkwụ. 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 Ya bụ, ọ dị nnọọ ka agwọ, mana o nwere anya dị elu. Kwuo anya dị elu. Anya dị elu. They often live in damp and muddy spots and are happy when it's wet. Ya bụ, ọ na-ebu ebe dị m nya, ee, mmili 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 ya na pọtọpọtọ. Kwuonu pọtọpọtọ. Poto poto. Muddy spots and are happy when it's wet. Ọnya ọbịa, ọ na-atacha ihe mmadụ. A sị na ọ bụ pet pest. Pest ya bụ ihe na-emebichi, na-atagbuchi ihe mmadụ kọ n'ubi. Ya bụ, ọ bụ onye ilo mmadụ. Ma gere menu ibo du na hole and oje n'ime ya nwụọ. Gere menu ibo da. Ihe ọ na-eme? Gere menu ibo da. Roda. Ne, gere menu if slug da. Ihe mee ka ọ daa ya? Ne, gere me if slug da na na ebe ọ nọ somewhere high. Ma ọ daa n'ala. Yeah. Ọ na-akwa anwụ. Ọ na-esi ike. Ọ naghị anwụ maka o nwere ekikolo, o nwere nkilinko. Slug daa n'ala, o bilitekwa na-aga aga. Ihe ọma bụ ya na-atacha ihe mmadụ ka ọ n'ubi. Ka emesịa na anyị agụchago. Sinu ka emesịa. Rụọ aka, papa.